Mwakibia katakuma, Mwakibia katakuma, Mwakibia katakuma, Mwakibia katakuma. Ebwe jijogo na bonkuno, Ebwe jijogo na bonkuno, Ebwe jijogo na bonkuno, Ebwe jijogo na bonkuno. Odogu jinkata bulago, Odogu jinkata bulago, Odogu jinkata bulago, Odogu jinkata bulago. Aneku no jinkata bulago. Obuana kuwe fulonata. Mwakibia katakuma, Mwakibia katakuma, Mwakibia katakuma, Mwakibia katakuma. Ebwe jijogo na bonkuno, Ebwe jijogo na bonkuno, Ebwe jijogo na bonkuno, Ebwe jijogo na bonkuno. Odogu jinkata bulago, Odogu jinkata bulago, Odogu jinkata bulago, Odogu jinkata bulago. Aneku no jinkata bulago. Obuana kuwe fulonata. Mwakibia katakuma, Mwakibia katakuma, Mwakibia katakuma, Mwakibia katakuma, Mwakibia kataku, Mwakibia katakuma. Ojije bune Mwakibia n'ụwa, moni na-ebuni ya, anya befe na ya obise. Ojije bune Mwakibia, moni na-ebuni anya o, na anya befe na ya chibu. Chukwu na-ekesi obodo, debife obodo ga-ejide ebube, Mwakibia katakuma. Chukwu na-ekesi obodo, ebe ndị ga-enyela obodo aka, egbe jijogo na bonkuno. Onye ọcha bịala ụwa n'oji, nwoke malụ mma ka nwaanyị, ọgaranya obi ya dị ọcha. Ezeomogo, Ezeomogo, Mwakibia katakuma. Ojije bụ na gị n'enu ụwa, ma ọ niile egwu na gị, n'anya ka Igbo niile na-ebe. Osisi pụtara ife, n'ụmụ obi na-eke awọ, Mwakibia katakuma. Onye bụ Mwakibia anyị na-akọrọ ụnụ, onye budo egbe jijogo ka njụọ. Ọnya bụ High Chief Chukwubọgụ, Chukwubọgụ ọgba ndị logharị. Onye na-agwa gị bụ High Chief Chukwubọgụ, Chukwubọgụ nwa gwa n'iru. Egbe jijogo dogbu, onye a na-ekwute ekwute n'ụwa nwere ife ọ na-eme. Na nne mụlụ ayimo, nne mụlụ nwanne m, onye akpọrọ katakuma. N'ụmụ Ezani, n'ụmụ obi na-ekawọ, nke dị n'Ọkịja Shala Ogidi. Mwakibia tolitelu, wee gụọ primary school, n'ogbe na-abọ primary school. Ọpasitalu secondary, ojebe Ọkịja grammar school, ka akpọlụ OGS. Ọgụsị anya bụ secondary, wee nezi anya, ike adịrọ nne na nne ya. Ịma na isi ga-abụ eze, emesịa ata na ọ ga-abụ eze, ọsọ nyanya kwaba wịbara. Emekwenu ma ndị na eze ka ọ ga-abụ. Egbe jijogo na bonkuno, akatakuma odogwu. Akatakuma wejebe Lagos, wejebe Agbamodigbo, ebe o jere oje ịgba bọyị. Ọgbasi abọyị na Lagos, ọgị ya wee duo ya, odogwu wee zụba nke ya. Ọ zụgidezie nke ya nwa,
ma ọ dagasị ọfụma o wee nata bụ Ọnịcha do ọ batakwa Ọnịcha do gbaba mbọ ka ọ bụ ya ife anara na-agasị ọfụma nwaka ibia wee tụọ alụ wee kwelu n'uche aka ya ga-ejebe obodo oyibo mana onye mụlụ nwaka ibie unu ma afọ mụlụ nya bụ ọgaranya ọnya ka a na-akpọ late chief Okoronkwo Agwaniru nze chi na nwa ahụ n'ụmụ obi na-ekawọ ọnya mụlụ nwaka ibie ezi nne ya ka a na-akpọ late Mrs. Antonia ọmụmatụ Agwaniru mmeji amatụ ezinne nne ya dị chukwu na n'obi unu na ndokwa mgbolu n'okolo n'elu ụwa ya bụ mgbulu etogo ọ na-amezi ezigbo mgbolu nwakibi ya katakuma Nwakibi ya katakuma nwakibi ya katakuma Nwakibi ya katakuma egbe ejije ọgụ na-agba nkụ nọ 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 odogwu ji nkata bụla agụ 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 a na-ekwu na o ji nkata bụla agụ oyimo okwu a na-agụ ebulu nata nwaka ibia wee debie ya ga-eje obodo oyibo o wee naba Dubai olusie na Dubai gbakwa mbọ otu nwere ike mana ife adabasịrị ọfụma ịma na onye chukwu kele ọgaranya ọ ga-agbagide mbọ ruo mbọ ga-abụla onye bụ ọgaranya akatakuma wee sizie Dubai wee naba Asian o wee luzie na Asian ego wee karịa ego wee sobe ka mmiri ego akatakuma wee karịa ego wee sobe ka mmiri odogwu wee mebe fafọ n'anya ọgaranya obi ya dị ọcha o bute oke ọra ife dị ka gị nye akọkwa anya m chacha nwaka ibia lụziri Asian wee bute ego tikwa ebe ọnwa wee bute agụ dị ndụ na Asian ka katakuma tinyere isi bulu ya nata Naijiria wee kpọbazie ụmụ Igbo ndị mara ife agbabazie nyapụ nkata wee ghọrọ ngịga egbe ojiji ọgụ na-abọ nkụ nọ oji nkata bụla agụ oji nkata bụla agụ nata ahụhụ niile talata n'elu ụwa okporo ụzọ niile gbara agba chukwu efichago gị anya mmiri akatakuma egbe ejije ọgụ na-abọ nkụ nọ ikodogwu wee karịzie karịa odogwu wee nwebe kọmpinu n'ike n'ike wee mebe ife afụrụ anya maka ọnya ga-eji ama odogwu onye na-agwa gị bụ CEO Koshibo International Limited ọnya bụkwa director Edumuna Oil and Gas International Limited Odogwu
nwakibi ya katakuma onye bụkwa CEO Toshibo Motors Limited oji moto maọbụ ike bunyekwa m nke m oji moto maọbụ ebe ejiji ọgụ na-agba mkpụnụ ya bụkwa CEO Toshibo Plaza kedị na Lagos aka na-emebe Lageto and AC Pass ọnyakọ na-ebunata na Lagos egbe ejide ọgụgụ ọgaranya obi ya dị ọcha ilebunata afịa bunyesi ụmụ Igbo faje gbaba mbọ onye lesi anya weta ego egbe ejide ọgụ odogwu abụrụ afa gaghị ife onye na-eme n'elu ụwa na ọnya ka eji akpọ ya odogwu wekolinu nwanyị wejebekwa n'ụmụ Ọkịja di na nwunye nwanne na nwanne ọnya ka Chukwu na-agọzi ya o wejebe dabe ndị be buluo weje bịara asa blessing na aṅụrịka agwa n'iru bala katakuma osodi eme ezinne na ọhịa adịla gị mma Chukwu wewere ọmụmụ wee gọzie katakuma ya na ala ụlọ ya o wee nyeba nwa ụmụ dị ụmụ n'ime ya ka Chukwu nyere katakuma ụmụ Chukwu ji gọzie katakuma ọ ga-adịrị unu na mma maka na nwa eze ga-abụlili eze Chinedu agwa n'iru Ebube Chukwu ụzọ nwa katakuma daalụ Chinedu nwa agwa n'iru Ebube Chukwu ụzọ daalụ onye bụ nwa katakuma kedu maka Chinemere m agwa n'iru ezi ada na ọ ga-adịrị gị mma kenelu m ọlụchi nwanyị ọma ọlụchi nwa agwa n'iru kedu maka ka o si sọ Chukwu nna ka o si sọ Chukwu nwa agwa n'iru nwa katakuma daalụ apinjo na-ekene unu kedu maka mụ na Chimso Matthew agwa n'iru ezi nwa katakuma onye a na-akpọla oge bụkwa CEO Toshibo Plaza nke dị n'Ikeja Lagos egbe ejije ọgụ ka m gwa gị ego gị bụzelibe agwụ ego akatakuma ka si na ọ bụlụ ga-elibe agwụ o nwere ife oke ga-eme ite ọna ajụjụ na-ajụ enu onye nwere uche sami ya egbe ejije ọgụ na ọkpọnkụnụ nwakibi ya katakuma Nwakibi ya katakuma nwakibi ya katakuma Nwakibi ya katakuma egbe ejije ọgụ na ọkpọnkụnụ Egbe ejije ọgụ na-agba nkụnọ egbe ejije ọgụ na ọkpọnkụnụ Egbe ejije ọgụ na-agba nkụnọ odogwu ji nkata bụla agụ Odogwu ji nkata bụla agụ odogwu ji nkata bụla agụ eyi Odogwu ji nkata bụla agụ a na-ekwu na o ji nkata bụla agụ ọyị m Ogbu anụ agụ wee bụrụ nata odogwu bụla anụ agụ wee bata anụ agụ wee fesa asịzi ya wee n'elu tọra n'ile aka onye ọbụla wee keta oke na nyaba anụ agụọ maka ibi ya katakuma akatakuma si m uke na ụmụnne ya maka ofe osisi a na-emere ọfịa n'elu ụwa Chief Sebastian agwa n'iru nwalụkwago n'Ọkịja
Malupakim na Malaysia Ogododu Besin Ogodu we Makibia Simo Kenegene Kedu maka Chika Agbaniru Nzeze nne ya n'Ọkịja Ojinnaka n'Ọkịja ọzọ alati Makibia Simo Kenegene Kedu maka Chief Linus Agbaniru ọzọ Igbo ndụ n'Ọkịja ebe a na-agba anyanwụ na Burkina Faso Makibia Simo Kenegene Kedu maka Chief Nonso Agbaniru onye nze n'Ọkịja onye nze nwanne m onye nze na ọya adịrịghị mma Kedu maka Chief Chijioke nwa Agbaniru ego tinyere ego n'Ọkịja Ashadede odogwu nwa na ọya adịrịghị mma Kedu maka Chief Eze Agbaniru akwafụla anya n'Ọkịja eze akụ eze na Malaysia akwafụla anya odogwu nwa na ọya adịrịghị mma Osimu kene Mrs. Felicia Ikebude Adanna Katakuma ezi ada na ọya adịrịghị mma Osikwa mụ kene ọkọ bịa nwoke Captain Abisco Ebulue onye amị na ọya adịrịghị mma Makibia Katakuma na ọnya Simo Kenegene Osikwa mụ kene Chief Chukwudị Nwakeze Ụzọchukwu walụ n'Ọkịja Ụzọchukwu walụ n'Ọkịja Chalogidi Makibia Simo Kenegene Osimu kene Chief Eze Chukwu Igbo alụsị ego n'Ọkịja odogwu onye na-achị ya Chiugo Malugo Nzu nke mbụ n'Ọkịja Chalogidi Ebu BG Eche Tigers House Akatakuma Simo Kenebe gị ifeme na gị mancha Chiugo Telugo Nzu odogwu Simo Kene Ike Okeke ya bụ Ike Jesi eme nwata ka emere ibe ya nke mbụ na Osumenyi Nnewi South ka o si eje eme nwa ka emere ibe ya ịma na obi ga-adị ya mma Ike Jesi Nigeria Limited Makibia Katakuma Simo Kenegene Akatakuma Sikwa mụ kene Honorable Prince Ken Emakae dịka na-agbalị izu onye Ọkịja Chalogidi oke nna ochie Akatakuma Osimu kenekwa Chief Nnaemeka nwoke afọ Ochendo ndị Igbo na South Africa Osimu kenekwa a na-esi Chukwu aba n'ụka Nze Chiweta Ife n'Ọkịja Chalogidi aka na-eweta ọkụ Alaba International Osimu kenekwa Chief Emmanuel Nwenyi Eze Nwenyi n'Ọkịja CEO Marco Park Global Limited Akatakuma Simo Kenekwa Ifu Matias Nwandị a na-efo akụkụ egwu mbụ n'Ọkịja Ọgụ Akatakuma
igirige bụ enyi n'Ọkịja ọ sị mụ kenekwa ahụ Chief Kevin ndị a na-efo ọnụkwube n'Ọkịja agba na nwoke ike ya bụ CEO Kingap Express Global Limited Nwakibia sị m okene gị odogwu na ọya adịrị gị mma ọ sị m kenekwa ahụ Prince Emeka Ngobidi Nkwachukwu kwele Ọkịja omego mụta aba nwanne m ọ sị m kenekwa ahụ onye kachi Divine Ngobidi the boy is good onye gejere n'ihe ala 2 constituency Akatakuma sị m okene gị ike nwa na ọhịa dịrị gị mma Akatakuma na anyị ga-anabasị odogwu na anyị ga-anaba egwu ejije ọgụ ka anyị naba mbọsị ọzọ ka anyị nọrọ ya onye agbala afanye ewe n'igwe aka etiti aka eti ọzọ emesata na ọ ga-adị mma Nwakibia Katakuma egbe ejije ọgụ na-abọ nkụ odogwu ji nkata bụla agụ nata a na-ekwu na o ji nkata bụla agụ oyimo Nwakibia Katakuma egbe ejije ọgụ na-abọ nkụ oji transfọma eme ọgụ odogwu ji nkata bụla agụ odogwu ngị ji nkata bụla agụ nata